ehe ọ dị ka onwe ebe mmadụ nwụ so ndị mmadụ wee ju na-ebe akwa nwa mmanụ gbara ozugbo gbabata nke bido akwa nke na-ebe na-eti ọnwụ bụ this woman onwekwa ihe gbasara ya n'anwụ nọ ọ na-eti ọnwụ bụ this woman mmadụ metụ ya kasị ọga ọbụla nwaanyị nwee anwụ bụ nwoke osi oke ọnwụ bụ this man ọsị ihe na-ewutegara m ọbụla na dị nwoke anwụ na-ewute nnọọ so ọbụla so na nwoke anwụ na-ewute nnọọ ka ekwe na onye ọ hapụrụ ụmụ ya wee nwụ ụmụ ya mmụọ ya ọzọ metụkọ ya kasị ọga nwoke anwụ amụtabeghị nwa ọsị mana ihe na-ekwu n'ubu na ka ekwe na onye ọ hapụrụ nwunye wee nwụ nwunye ya malite nwunye ya ọnụte kedu onye ọ hapụkwara ya wee nwụ onye ọzọ metụkọ ya kasị ọga nwoke anwụ ọnụbeghị nwaanyị osi oke biko tilụnụ rice na nri esere ese ka nrie ndị mmadụ tọn ozugbo chụ ya pụọ ọsọ onye ala rice ka ibi iri isi ebe aka FM all the way from California USA nwere ka emesịa